Go and pull off, pull those mirrors in there, those mirrors. Remove all of them. Ma nke a bụ ihe na aka, just remove all of them. Kola akpa anyị, elu m ya obere nwa ka o jide. Very soon we are going to kingdom of Shibor. Nna anyị, onye akụkọ isi na-emebisi ọrụ aka ekwe ndị gọvanọ si nụ wee na-anụ asụ Mba. Ma nke agwụrụ agwọ, ma nke e niri eri nche ka a na-ewe tata akpọ ya kingdom of devil. Mma mụ na ya ka m. Tata ụna onye akụkọ a na-akpapụ ya ụna anya ọ nke akpọrọ eze nwaanyị ya ka a na-akpapụ. Hallelujah. Ende o. Ihe agbajikwa ukwu. Ihe agbajikwa ukwu. Ukwu ihe agbajikwa. Ende o. Ya Pastor Sunday. Ọ ya nwa. Ka Chukwu si n'aka ya alụ ọlụ a. Wee na-emebisi ihe niile a. Naked wire, ụsanga naked, edibe agwụ agwụ nke izizi. Kopụsiba ma Taa ka ọ okwu chegharịa ma na. isi Baịbụl ya kọpụtara. Isi ife ndị a niile. Onye Baịbụl ọ na-eyuzu na. Pụta egbutu Ọ gbagọtazi. egbutu mmadụ. Hapụ ya, hapụ ya, hapụcha nke. N'ụlọ ọbụla bịa Atọpụsịa ya niile. nke si n'aka si na-aga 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 akpatu ya akpatu. Eh? A ga-akpatu dị ụlọ akpatu taa. Akpatubegwe ya. Ọsịsị ya pụrụ ka e wee nwa azụ ya. Ọ na-eke dị ya, ọkwa nye dị ya. Echegharịa na jụ ekwesu na ngwa ọrịa kwa ya. Ihe eje n'ime agba ogwu ọzọ kwa ya. N'ụwa nke a, Ihe a nwee ịsa ihe mbịa a maka na-eji. gị. Ihe ekene dịrị Chukwu. Osi ntụ eme nga a na-akpọ. Jehova, ekene dịkwara gị. Hey, Jehova na-alụ ọrụ gị ebe. N'ezie elu ngwongwo na ngwongwo niile a. E wesịsịa anya ya. Na nke akpụrụ akpụ bụ ọkụ n'aka o ji etigbu mmadụ. Ụnụ ya akwụsị ndị ama enwechi. Na-eyite mgba na anya. Ụnụ afụ ya gwụkọnụ n'imi taa. Ọkwa ya ka m kwuchikwuru bak. Is well. Obodo igwe n'ọrụ. Eh? Ee, nke a picture ndị eji lụọ. Ọ bụrụ na ị nwere shovel, wetagodo m shovel ka ekpopụta ugbene niile ndị a onye ebe. Ee, ebe ka nke a na-eme na be John Ya na-eme taa. kwakọnọkwa ihe ndị a ọnụ ka e wetazie mmasị. Na-ebukọrọ ihe ọnụ ka enwe ike mụ ihe ọkụ ma okpu eze ahịa. Ee, Jizọs, ekele dị. Nwayọọ nwayọọ. Hey, Jesus, thank you, sir. Ee. Ọ bụ ma ụna ya ada ada. Weta m shovel, weta m shovel, get me shovel. Weta nchọbe do. Ọ bụrụ na uwe onye ike, unu enye ya onye ike ka enwe ike na-akụzisi ma na-eme nge. Ugbene ndị a niile, kpopụtacha ha niile. Ụnụ na-akpọ ike Chukwu karịa ike ike ihe niile. Eh? Chibọgụ ya na-ebido nke ị na-enweta m ọfụma. Njem, njem, njem. Ana m afụ gị o. Ọkwa ndị bụ ọsọ eluigwe. Ọ mụnwa. Ee, ma nke makwa na ihe niile ị na-apịa apịa. N'ọkwa mmụọ mmiri nyere gị wee na-apịkọ ya. Ị ya apị ịpị ya ọpị. Ọ kwụsịgwo n'ịpị anụ. Ị ya apị ịpị ya ọpị maka ịka pịa ya ọzọ. Ọ ga na-apị nke ezigbo ya, ọ Ee, ọ ya bụrụ ọ bụrụ ihe apịzi eji nke efe mmụọ. arụsị. Oke ya apịzi nke mmụọ mmiri. Ịpịzikwa ekwe dị n'ime ogwu bụkwa ndị pị ya bụ ekwe. Nke a ihe o mere mgbe ọ na-amahụ Chineke. Oke mgbe ya ama Chukwu ka e mere nke ahụ. Kịta ịfụna na ichegharị anya. Obiligwe na ọrụ. Nke ahụ bụkwa n'ibu mbọsị a na-agba ọkụ. Ọnwa achọ ya enweta. Ebe ka nke ahụ dị. Ị ga-atụ ya Si n'ime chọgodo anyị shovel, shovel. Ile anya ya. Ee, adị ka ya atụkwa ọzọ. Maka aka ọrụ gị dị ya. Nwoke na-ejide. Nke anya na-apịzi bụ nke ndị n'igwe kwuru. Ee. Nke ndị n'igwe. Ya, guzo ya n'iru. Ife anyị na-ekwu bụ na Chineke ewelugo ọnọdụ n'ụba ha ezike. And there is only one God. And there is also only one power. Every idol in Obahezike must be eradicated. All of them must be out of this community because Obahezike is a city of God, a holy city of God. So whether devil like it or not, all of them must leave Obahezike in the name of Jesus. Amen. Na-ekpe ekpe. Ah, ah. Na ọ dị izi. Donu, ọ bụ na ya ebutu na ebutu ka nye aka. Cool down, cool down. Ọ ga ndị chọrọ ihe niile a. Ihe phone number ejiri eme ihe akpọta ọrụ tata nkagbu. Afia, Afia was naked. Afia bụzi Christian. Christian. Christopher, right? Christopher, ọ Christopher, Christopher. Christopher Afia, ọ bụghọ Ọ nwa naked. Jizọs ka ọ bụ. Kịta ọgbazi ọtọ o yiri gị akwa. Ha bụ ka mgba ka mgbe kịta ka m kpọọ Chiedu na phone. Ka m gwa ya naked abụzi nwa Jizọs. Ọ bụ na gen zi. Ee, ka ọ ba. Ifuna nke ụwa dị. Christopher. N'anya ifu nwa Okechukwu okwu ya. Onye nwanyị nọ n'ọrụ. Obodo ahụ. Ọ ya nụ, ọkwa igwe efere efere akpụ n'aka. Igwe efere akpụ n'aka, wee na-achọ ụzọ. Onwe ihe karịrị Chukwu. Ọ ya wụ. Eh, onye na-eme ya? I love that. Odogwu karịrị Jizọs wee bata obi ya. Jizọs wee bata obi ya, ọ batara n'obi ya. A na-ama ya aka. A na-ama Jizọs aka. Gụta egwu, gụta egwu, too Chineke na onwere onye ọzọ a ga-eto. Onye anyị na-achụrụ aja bụ